Musa chief Musa ebe abụọ Kene ebe mu abụọ ne wana gamenti. ọnọọsụ kịta Kene nwoke kene nwanyị. Nke na-eme na-agaziri ya. Ọ mụ ka na-akpọ Igbo culture. Onye omenala na-adị ma na-arụ. Aba m ịkọwa gbasara otu nwanne anyị nwoke na-eme omenala ndị Igbo. N'imekwa ihe omenala ndị Igbo na-akpọ culture. Maka na ihe a mụrụ anyị nwa n'ime ihe. nke a bụ ndị si na mmiri apụta Ọ na-asị nke a ikwu gbasara ndị ụfọdụ unu makwa anaghị na-enye ya ụka adịrọ ndị na-asị na omenala dọbara gboo omenala dị ụka dịkwa ifeọma ụka agbata. Ọ na-asị ka anyị nene ihe nwanne anyị nwoke na-emepe omenala ihe ọ kpọgara ihe na-eme omenala kwuru naanị 7 nwa ya nwoke osote na-ebi ihe ọ bụrụ dịka na-ekwucha ha ncha ka anyị nene the video ya gwazi anyị nke bụ achụ aja ụnụ a na-afịa kịta ịma na ọfọ ndị ụka na-abụ emegharị asị ya iyi na-egburu ndị ichie anụ ebunu mgbe gboo bụ ebunu ka a na-enye Chukwu dị ise na ebunu otu esi eme ya kịta igbu ebunu igbusa na arọ gbusa na ogbugbu mgbe gboo otu a ka esi bụ eme bifo n'anya nke a bụ ebunu Abraham ji wee chọọ ịchụrụ Chukwu aja fọ ndị na-agụ baịbụl ịgụsị ya na-ekpudo baịbụl isi na kọọ ife ọzọ ọkwụnụ na-afịa akwụsịrị ya ọkwobe dibịa ka anyị nọ dibịa kata aka dibịa na-apụ ọkụ ka anyị nọ ife a ide mmiri agụrụ leki chee na-eso na ya nwayọ nwayọ nenu ya bụ Virgin Mary na Jizọs gosi nenu ya nke a bụ Virgin Mary na Jizọs na be dibịa otu ndị amụma si abịa n'ụwa ekuzi otu a ka anya bụ Jizọs sikwa wee bịa kụzikwa n'ụdị nke ya na ụka dị omenala dị fancha niile nwere nke bụ alụ ndị na-ahapụ omenala mebe nke a bụ Jizọs Virgin Mary ebe anyị nọdụ na nke dibịa kata aka dibịa ọbara tụlee Musa na agụlụ ọkwa nna nke ogirisi oke nke a agwụ ịma na ngwa anụ na onye ọbụla na-eme n'ibu dibịa na-eme omenala ọ pastọ ọ prọfet ma ị nwere agwụ amarọ m ife ị na-eme ịfụrụ bịa gosiba na-afụwa agwụ n'anya odoghị anya na agwụ akataghị ahụ agwụ ọbụọzi nke ka ụmụaka ịtọ n'obodo Fatima nke a nụnwa nke a Angel Chukwu nwere ife enweghị onye mmadụ megbugoro ya bi ebe ekpee ya ikpe ya na onye afọ emebe na-egbu alụsi egbu enwe ike ije nwe ebe akịta ọ na-akwado ya akwado wee na-eje nke a ebe ahụ nọ na fe n'anya kịta bụ alụsi egbu onye ọbụla a na-alụ ya ifie n'ike ọ na-eji nke jụ na ya enye o mere galadima very good mmadụ rie ego ya egwu ya ọ gwaghị na ọ nwere ife ị ga-eme na ọ nwere ife imenwu abịa mapebi ya ebe a ịma na mgbe gboo ọ ka isi bụ eme ọkịta ka ọ na-abụzi onye emelụ ọgbalụjebe polisi ọ na-afụrụ ya na enye bụ alụsị ya ka nke a ka a na-akpọ alụsi egbu ogbu onye mgbe ndụ na-atụ ya ụtọ ọ na-egbu mmadụ ọ na-amụ amụ nke a nụnwa mmadụ na-abụ si na mmiri ndị mmiri mgbe gboo ife a niile eti isi ebe a bụ the symbols ife a niile eti isi ebe ife a niile ụlọ na-afụ bụ the symbols ife na-eme mgbe gboo ọbụla nke ọbụkwa nke gokom ebe anyị nọ na ife dị ebe a bụ alụsị modern alụsị dị ebe a karịrị 7 ọ ka nkwa ndị ofu n'ime na-ada ụda ọbụọkwa ụmụazị ma ụnụ n'anya ụnụ afụ na ife omenala mgbe gboo nke a bụ Jizọs Kraịst mgbe a tụtụrụ ya n'obe
ka unu fụ na dibịa anyị nọ na nke echuzili echuzi ịchụ ịka ụka ịka ụka ịchụ ime omenala mọs dịkwa ebe a nke ndị Awụsa a na-eme ekpere ebe a n'ụka omenala ka anyị na-aka. oke ụka omenala Ka anyị na-aka. On behalf of Idemmili Cultural Center, Agoro Lake. Okay. Ụka omenala Idemmili Agoro Lake. Very good. Na onye chọọ ka atọ onye achọghọ agbasa. Ụgbọkwọ very good. Mana ya enwe ike ịlụ mmiri a nso. Ebe n'ọnụ mmiri. Okay, ya. Ọ ya adị mma. Nke a nwakwa na ịma na Isu, taa bụ ndị ichie. Onye ichie, onye ọdụ n'ebe ibido ọjị. Onye ichie. Onye ichie bụ ihe ya na nwa ya yi. Were obu ọjị. ya Ọjị ka obu. Nke a dị mọs ya. Eze dibịa mgbe ọ dị nsa ebe ọ na-anọ ezu ike ma ọ lụsị ya ọrụ. Babu Igbo. Eji m ebe. Lee ya, taa bụ ndị ụgbọ amala na-aga na mmiri ndị bịara ịchụ aja ka fa na-adị n'ikem Ịkụ akpụkpọ. ngwa bịa. Taa bụ na mmiri ka anyị na-eje mmiri ebe a na-abịa achụ aja na nke Musa. Kedu afọ otutu? Ojikolokodo anyị eri aja nnukwute eze nwa. Mana ebe anụnwa anyị nọ na apart from eze dibịa like otu ibu dibịa na-eche ịchụrụ ndị mmadụ aja, onye ọzọ nọ n'obodo enwe ike ịbịakwa ebe a chụọ aja bata ebe a bịa ebe a chụọ aja. Ndị dibịa ọzọ na-abịa aja na ọ bịasị achụsị aja o debele Idemmili ife. Ego ọjị enwa wee na-ekpere ya ekpere na-amụrụ ya kandụl na incense. Idemmili nọ saịdị elu Nọ n'iru dị ada omenala na mmiri ka mmekwa ka ibe mbe na mbụ ya kwụ dibịa. Ụnụ sachalụ m akara aka nke ọchakwa ebe anyị nọ na-abụ na Agụrụ Lake ebe a ka a na-akpọ Agụrụ Lake. Nọ n'anya ụnụ afụ na dị mmiri bụ ibu onwere mmụọ na-anọghị ebe a. Mmụọ na-ebunye ndị mmadụ ego na-ebunye ụmụazị ike. Agwa m ụnụ na everything na-abụlọ kechie tọgbọ mba ọ inye mmụọ enyeghị mmụọ na-aka ebunye ife mee mmadụ ọgaranya karịa ọgwụ. Nke mọsị ya kpọkwa obere ife. ọ bụrụ mbọsị nkụ ọbịa rotete efure aka nkụ Ju ebe na-abụ ka anyị pụkwa ihe ebu na ụdị ebu na everything na-anọ in symbols ya na in symbols udo anya nwa efe ịghọta. Ụda akpụ enyi na-agụ. adịla ebe mma. Okay. Ya bụ odogwu na-agụ. Ya ọ bụ na hụ n'ogo n'olu